Onye ọhụrụ bụ managing director ụlọ mgbasa ozi ABS Maazị Chido Obidiegwu abanyego ọrụ dịka onye isi ụlọ mgbasa ozi ABS n'Awka. Maazị Obidiegwu oge ahafesịrị ya bụ ọkwa ọchịchị ahụ nyegara onye jibụ ọkwa managing director Maazị Onye kpọkụrụ ndị isi na ndị na-alụ ọrụ n'ụlọ mgbasa ozi ABS ka anyị nye ya nkwado jikọta aka ọnụ mee ka ụlọ mgbasa ozi a si n'ike wee na-aba n'ike. Anyị ga-echeta na gọvanọ Chukwuma Soludo họpụtara onye jizi ọkwa managing director ọhụrụ ụbọchị Tọzdee abalị 9 nke ọnwa Juun n'afọ a. Onye nta aka anyị na-echi gbata wetara anyị akụkọ. Maazị Obidiegwu kelere Maazị Okpalaeze nakwa ndị isi nchịkọta nke ABS maka mbọ ha n'ịchịkọta ụlọọrụ ABS kemgbe ọnwa 3 gara aga ma kpọkwue ha ka anya na ha jikọọ aka ọnụ wee mee ka ya bụ ụlọọrụ na-aga n'ihu. O mere ka amata na ọ bụrụ na ha kwado ya tinyere atụmatụ ya na ihe niile na-eche ya bụ ụlọọrụ aka mgba ga-abụ nke ga-abịa n'isi njedebe dịka ebumnobi ọkammụta Chukwuma Soludo siri wee dị na mbụ oge ọ na-enyefenye onye isi ọfụ nke ABS akwụkwọ ya bụ ụlọọrụ. Maazị Okpalaeze siri na ọ bụ nnukwu ohere ka e nyere ya n'iji wee chịa ụlọọrụ ABS n'ọnwa 3 bido kamgbe o ligoro dịka onye na-anọ dịka onye isi ụlọọrụ ABS ma kelee Chukwu maka ya bụ ohere o nyere ya n'inyefenyekwe akwụkwọ ụlọọrụ nke ABS nyegara onye isi ụlọọrụ ABS bụ nke bịara ọfụ ma bụrụkwa nke ọ kọwara dịka onye ma ihe ekwe na-akụ. O jiri ya bụ ohere wee rụtụ aka n'ọtụtụ ihe nke o mepụtagoro dịka iguzo ọtụtụ kọmitii n'ịfụ na ego na-abata n'akpa ABS nakwa ịfụkwa na nchekwa dị na akụrụngwa ABS ji arụ ọrụ. Ọ kpọkwuru ndị isi ABS ka ha nye aka n'ịkwado ya bụ onye isi nke bịara ọfụ ka ihe niile na-eche ya bụ ụlọọrụ aka mgba wee bụrụ nke egboro egbo. Site n'Awka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.